Jesus, when your name was doggy, you see Baragi, oh Baraya, Balaya,
I make a research. It's like I'm now it's my partner. She's far away and I'm here in LA.
Chop carrot. Boss. You did fast name. Calm down first. Don't worry. Biko magoro ka haneze mara fagin. Mrs. Monica Ila Machi. Oga de gina mma. Monica Trade Services. Oga de gina mma. Aisha Enugu Eja. Okay. Address 2GL Munobu. Achale House. Ekene mu no. Afọ mo mbu unu na agba ebe anu a wee si na unu zu ka eme na asu njide ka unu ji na ọ ga-adị na mma n'aha Jizọs. Mgbe ọgbara ọha na eze ife mere unu ji wee bịa ebe a taa. Anyị ji bịa ebe a taa maka nna anyị, ọnwụ nna anyị a na-akwa taa. Cyprain. Cyprain. Umebani. Bani. Ekene ngi. Maka ọnwụ ya anyị ji bịa ebe a. Anyị wụ ndị osiri ọha. Ọ ga-adị gị na mma ọ. Anyị na-aga ebe dị iche iche anyị na-eshi eri. Afọ m n'anya. Wedding. Naming ceremony. Anyị na-ege Thanksgiving. Ebe ọbụla anyị na-aga obodo dị iche iche. Ọ ga-adị na mma ọ. Ana m asị njide ka unjiri ọ ga-adị na mma n'aha Jizọs. Ekene m gị ọ. Gwara anyị ka isi mara ọga anyị mgbe nna anyị mgbe ọ dị ndụ, ọ bụ ezigbo mmadụ? Nna anyị bụ ezigbo mmadụ. Bụrụ onye na-agba mbọ. Na ụmụaka ya kwa. Chineke gọzikwara na ụmụaka ya. Tiri ruo mgbe Chineke ji kpọrọ ya. Ama ajụchukwu ajụjụ. Onye ga-ajụchukwu ajụ, ụmụ ya ga-akwụ ya na ọ bụ ya nwa ga-akwụ ụmụ ya. Ụmụ ya ga-akwụ ya na ọ bụ ya nwa ga-akwụ ụmụ ya. Na onye amụtara mụta ibi ya. Eziokwu, ekene m gị ọ. Ọ ga-adị gị na mma ka ị na Chineke ka o mere ezinụlọ a. M na-eme ayọ ka emere ezinụlọ a ogologo ndụ na-arụ isi ike ka ha jidesie Chineke ike maka onye ji Jizọs ji ihe niile tụkwasị Chineke obi. Mgbe ọbụla ha kpọkuru Chineke ọ ga-aza ihe ọbụla ha na-eme ka ha na-emekọta ya n'ịhụnanya Chineke na-arịọkwa Chineke ka ọ gọzie ụmụaka ya otu akwa ha si wee hapụ ha ka ha nọkwa n'udo ka ọgba aghara ghara ịdị n'etiti ha ka ha na-ebi n'ime ịtụ egwu Chineke ihe ọbụla nke etinyere aka ọ ga na-agara ha n'aha Jizọs. Ekene m gị ọ. Biko gwara anyị afọ a na-etu gị etu. Aha na-etu m bụ Arụube Nwanyị. Arụube Nwanyị, egwu ụbọchị na-ekene gị ọ. Wee na-asị gị na ọ ga-adị gị na mma. Onye achị from Enugu Agụmba Ọgụ Kingdom. Ekene m gị ọ. Ok, mụ akwụkwọ onye Enugu akwụ. Mana mụ na ndị Mbọgụ Kingdom na-emekọ. In fact, kọntaktị njibe ebe ahụ from Mbọgụ Kingdom. Ekene m gị ọ. Ọ ga-adị gị na mma.
Abụ 144 anyị na-ekwu okwu banyere ala ọma nke ndị ngozi na-ekwusa otu ya mgbe dum. Gịnị ka ebi n'igwe ga-abụ? Anyị na-ekwu okwu banyere ala ọma nke ndị ngozi m wee ghara iwere ire mmehie ka ndebere ọnụ m ihe ikechi ọnụ bụ onye na-emebi iwu nọ n'iru m. Aghọrọ m onye ogbenye nọdụ, agbara m nkịtị, ọbụna ịpụ n'ikwu ezi ihe ewee kpalie ihe mgbu. Obi m dị ọkụ n'ime m mgbe m na-atụgharị uche, ọkụ rebere wee were ire m kwuo okwu. Jehova na-eka m mara ọgwụgwụ m n'ọtụtụ ụbọchị m niile, ihe ọ bụ ka m mara ka m si bụ ihe na-akwụsị akwụsị. Ị mewe ụbọchị m niile dịka ntu obu aka, mgbe ndị m dịka ihe na-abụghị ihe n'iru gị. N'ezie, naanị otu nkuume ka mmadụ ọbụla bụ n'iguzosi ike ya. N'ezie, ọ bụ na onyinye ka mmadụ na-ejegharị. N'ezie, n'otu nkuume ka ọ na-agbaghara. Ọ na-agbakọba akụ ma mmadụ onye ga-achịkọta ya. Ma ugbu a, onye nwe anyị, ndị were anya gịnị nchere m ebe nọ ka ọ dị. Apụta n'aka nke ya niile, emere ka m bụrụ ihe dị ụtọ onye ezi. Aghọrọ m onye ogbenye, adịghị m ataghị ọnụ m, sị na gị onwe gị mere ya. Si na-arụ wezụga ihe otiti gị, emewo ka m onwe m kwụsịa site n'ịghọ ọgụ ka aka ga-ede ka nla. N'ezie, naanị otu nkuume ka mmadụ ọbụla bụ. Nụrụ ekpere m, Jehova, nakwa ntị ntiku m, agbara nkịtị n'anya mmiri m, n'ihi na ọbịa ka m bụ n'ebe ị nọ. Abụ m onye nnọdụ dịka nna m ha niile. Mmadụ niile lebu m anya ka m wee gbasaa iru m tutu m ala, ghara ịghọkwa ọzọ n'ụwa.
anyị ga-ewere ihe ọgụgụ anyị nke abalị a na ndị Tesalonaịka nke mbụ isi nke 4 malite ịgụ na amaokwu nke 13. Ndị Tesalonaịka nke mbụ bụ ndị nọ na ndụ, ndị a na-arapụrụ ọbịbịa nke onye nwe anyị, na anyị agaghị eburu ndị daa n'ụra ọnwụ ụzọ ma ọlị, n'ihi na onye nwe anyị onwe ya ga-ewere opi ike, ga-ewere oke ịkpọ oku, werekwa olu isi mmụọ ozi, werekwa opi nke Chineke si n'eluigwe rịdata. Ndị nwụrụ n'ime Kraịst ga-ebukwa ụzọ si n'ọnwụ bilie. Mgbe ahụ anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị a na-arapụ, anyị na ha ka a ga-ewelikọ n'igwe ojii izute onye nwe anyị n'ime mbara eluigwe. Otu a ka anyị na onye nwe anyị ga-anọkwa mgbe niile. Ya mere, werenụ okwu ndị a kasịrịta igwe unu obi. Nke a bụ okwu onye nwe anyị. Abụ 239. Na-agafe dị ka kpakpando ụtụtụ, ka ihe ha bụrụ mgbe anyanwụ wara, otu aka ị ga-esi si n'ụlọ ụwa nke na naanị n'ọnụ anyị ga-eji cheta, naanị n'ọnụ anyị, naanị n'ọnụ anyị, naanị n'ọnụ anyị ka ga-eji cheta, otu aka ị ga-esi si n'ụlọ ụwa nke ala, naanị n'ọnụ anyị ka ga-eji cheta. Naanị n'ọnụ anyị ka a ga-eji cheta anyị n'eziokwu anyị kwuru, na agwa anyị mara, na echiche anyị chere. Ihe ndị a niile a ga-eji cheta anyị na nwa mgbe anyị ga-anọ n'ụwa wee rapụ ụwa wee pụọ. Ya mere onye nwe anyị na Chineke nke ebere, ihe niile ikere eke kpọọ isi ala nye gị, n'ihi na gị Jehova ekewo ihe niile. Ikpere niile gbue n'aha Jizọs, ọnụ niile kwupụta na Jizọs Kraịst bụ eze, ka e wee too aha Chineke onye nwe elu ụwa dum, mmadụ bi n'uju ya na ndị bi n'ime ya, ije ozi niile n'ogbe anyị nọ n'ime ya, na ụmụ akpụ isi kwachi na-adịghị eto Chineke. All of them will be perished and destroyed and consumed by fire in the name of Jesus.
Any magic used by any man and woman to control the environment, we are here. When you possess this environment and utilize it, it is for you. We stand here in the name of Jesus Christ. Whatever we are going to do here, we are doing by the direction of Holy Spirit. May your will be done and your name be forever glorified. Thank you for being our Father, our Lord and our Savior, our Comforter and our help, our all in all. What I ask for you, oh God, let every ear open to listen to the word of God, so that it will be better for the person who listens, to the glory of God and the blessings of God. In Jesus' mighty name we have prayed. Shout to God in me. Hallelujah. Amen. So, only on the Permanent. To God be the glory in the name of Jesus Christ. Amen. So it's so quiet to read the Banana Balia. We so could say life on earth is a temporary assignment. Ndo I back, but just ihe yere ka le assignment go all enyere gi ke lwa for a period of we go on school assignment. See now your assignment can pass out tomorrow. Or can cross tomorrow. So the assignment I am across 120 years. 120 years or like a Cyprain or 79. Okay, about that. You run a poster for 40, 30 something, 20 something. Very painful. So now the assignment any of the money can do. Clock 120 years and it can never cross. Also, you can a lady, one lady, and you what I was there. That's not the 130 years. First thing is, I know them know what the 120 on our own Weber. 130 years. So when I get and I say, hey, or hey, never only the 130 years poster, and the 130 years. So that she can get on and we pray for. I know what I'm waiting because I know 120, even 120 years. Okay, I'm a just now I'm a just talk my sin or one question and Manoya cross I want to do and so it's all right. Go on Aboma 39. We are going where Mike and Abon. Ụbọchị m niile ihe ọ bụ ka mmadụ ka si bụrụ ihe na-akwụsị akwụsị. Ọnọdụ ọgwụgwụ David amaghị wototo. O wesi Chineke na ya chọrọ ịma mgbe oge ya ga-agwụ na ndụ a. Ka nghọta na ya bụ ihe na-akwụsị akwụsị, just give him power. Ọ na-asị Chineke nye ya power. Ka were nghọta. Because now people are got here, boy, can't jam. All people see a hand a joke. And now imagine the type of work I'm mad in it. Mother, the other joke. I'm not one day sitting making here. Can't go on or there. Oh, and Yamu admission on alcohol. Yamu Tanimo. All these things. Tapu and Co. Where I go getting it. In assignment. If they do well, your matter, or 3 days you will wait, Richard the assignment to pass ya. I'm not yet that assignment, they take off as always do. So, assignment they you know, not you pass ya. And don't you get my here? You don't know him. So, now assignment is kind of whatever you are doing on earth is assignment. And on my cross 120 years, another guy will pass ya. If on Cyprain and pass ananke, Ozzy anywhere can mark here. Where's the home also? Where anything also? Ozzy my clothes whenever on. Where's the home and Adimba Makanyawa? Because now all pass assignment here. So
gabazie ọfọzie mụ na gị na anyị anọzie n'anya olee mgbe oge eru David wee sị Chineke ya gosi ya mgbe ọnọdụ a ga-abụ ọ maara ọfụma na ụbọchị a dị ole na ole na ndị na ụbọchị a na-efepụ o wee sị ka o wee nwee ike ịghọta onwe ya nke ọma ị na-anya na akwụkwọ nsọ Bible teaches fully about teaching of earthly briefness of living. Nyawo ebe niile dị iche iche ka Bible kwuru maka nwa mkpụmkpụ mgbe anyị ga-adị ndụ n'elu ụwa mana people achọghị ịghọta because na people na-eche na ụwa wee permanent place mmadụ nwere ike live. So it's never. We are now living in a shadow. We are looking for the real life. This life anyị nọ n'ime kịta abụ shadow. Onyinyo. Ọka abụ anyị na-ele anya ka efu. The real life is coming ahead. So n'ihi ya ka eji wee sị onye ọbụla ka ị nwee ike ghọta na ụbọchị gị na-abịa n'ala. Have you finished your assignment? Gịnị bụ the assignment ya? Ụmụnne gị na-enweghị ihe bụ your assignment. Ndị ogbenye na ndị nọ n'ụlọ ọgwụ ji ya assignment. Ikwusa ozi ọma isi ya assignment. Inyere mmadụ aka n'ụzọ dị iche ya assignment. So kee ka ị ga-aka ụbọchị na-efe onye ka David sitere ka ya mee ka ya were nghọta ya ga-esi ebe ya dedebere assignment maka assignment nwere ike ike ndị assignment ụlọ nwere akwụkwọ ọzọ ịchọrọ ịnweta mana ịma ma oge udo ịchọrọkwa o nwere ọma na anyị ọzọ onye abụọ no assignment for this young man. This young man metachara akwụkwọ ọ machara ọ mara ihe bụ akwụkwọ o nwere ike idere mmadụ na-agba assignment before na-ede nke ya. So assignment ya ka o jere na Imo steeti ka ọ research ya wee weta ihe ọ ga-eji wee dee assignment. So o wee baa moto nwanụ wee pụta ofu onye ebere mgbe ụfọdụ anaghị akwụcha ime ebe somebody n'ebe ọ na-akpagbu ya ọ na-akpagide ya so ọ nọkwata ya ebe a ofu ilu ka ọ ritue ọcha ya don't worry ya bata ebe a ka ya banye ebe a so ebe ahụ ọ banyere ozugbo ha na-agbaziga azụ ndị ori stọpụ ha egbe ha mgbara n'ebe ahụ ọ nọ gbuo ya. That is the end of that. Otu anawa assignment ka ọ na-ahụzụrụ ka ọ mara oge meet up wee baa moto. So David achọghị hustling ọ sị Chineke wia ka a mara mgbe ụbọchị a ga-agwụ ka a mara nwee ike rush his assignment finish assignment. So onye ọbụla ji ụgwọ assignment na ndụ a gụọrọ anyị Job 8:9. Job 8:9. Ọ dọọ n'akwụkwọ ụlọ. Job 8:9. N'ihi na nke ụnyaahụ ka anyị bụ anyị amaghịkwa ihe n'ihi na onyinyo ka ụbọchị anyị niile bụ n'elu ụwa. Anyị nụrụ ihe okwu Pita. So ndụ anyị na-adị ebe a bụ just a shadow. Afọ ụnụ ma ihe bụ shadow. Onyinyo can never be a reality. Always joke. So we are living in a shadow and waiting to see the real life. Ọ bụ ihe Job na-eme ka anyị ghọta. Ịghọta na ebe anyị nọ kịta abụ looking for the real life ahead. Then, to make the best use of life here on earth, you must never forget two facts. Ọ bụrụ na ị chọrọ ịdụ ezigbote ndụ na ndụ a, ị gaghị echefu ihe abụọ.
nke mbụ ị gaghị echefu ọ bụrụ na ị compare eternity life anyị na-adụ ugbu a ịfụ na the life anyị na-adụ here on earth is extremely brief. It's extremely brief. Ma ọ bụrụ na ị compare ndụ anyị na-adụ kịta with eternity, that 120 years Kenya with eternity, how many number ka anyị ga-eji wee kee ya ka ị mara how many years ka ụwa dịgoro ịgbakọ ya ịfụ na ụwa ka na-aga n'iru. Eternity adịghị agwụ agwụ, all forever. Onwe mgbe ọ ga-abụ 120 just ihe akwụ ọtọ kịta agụta 120, man, you can never read the eternity. You can't count the eternity. So na ọ bụrụ na ị were 120 years nyere eternity, ịfụ na this 120 years bụ extreme briefness of life. O nweghị ihe ga-eji agba. Ọ gịnị si na anyazi anyị si na this 120 years? Ịma ihe ụmụ mmadụ aghọtaghị na anyị nwere ike nyacha isi niile ị ga-anya with 120 years. Ọkwa nwere ọgaranya mkpa ngwa na nna ekpere ekpere mgbe ị bịa be nka. Sị na mma ekpere ọgaranya ya, onye fụka nna ekpere ọgaranya ya ebe ọ na-asị onye odigbenyi. Ọgaranya zuoro onwe ya. Ma na-asị ha ọ bụrụ na onye dị otu a ebicha ụdị ndụ a wee jee ọkwa na mma ọ tụrụ ha. Ọ gịnị ga-abụ ọnụ? Maka na ihe anyị nwere enwe abụgoro ọgbata ụzọ bụrụ ike nke nrafu nye anyị, mechie anya anyị wee ghara ịghọta ihe Chineke na-ekwu maka briefness of life. Ọ ga-ala ala. Hallelujah. Amen. Then nke abụọ, life on earth is only temporary residence. Nwa mgbe ka ị ga-ebi n'ụwa, isi n'ụwa nwa mgbe ahụ 120 years, 70, 80, 100, 120, 40, 20, ihe a niile nwa mgbe n'ọnwa mgbe ị ga na-echeta na ị nweghị time. So time is choking you. Make sure you finish your assignment on it. Ka ọ ga-abụ mgbe ị ga-ala whatever ọ sọrọ ụwa ha na-ekwu, eluigwe a na-ekwu ọdịmma nke gị, maka eluigwe na-ekwu ya maka ịma mma gị. Ụwa abụghọ chief judge. O nweghị ihe jikọtara ụwa na ọnọdụ gị. So ụwa cannot judge you. So ụwa nwere ike ikwu ihe niile a na-ekwu, eluigwe agbapụta ha azụ. So make sure you finish up your assignment in a way that it will glorify God. I am man kere ga ezigbote gị. Maka na ọ bụrụ na ị daa no more. Eluigwe abụna, if you fail, you fell out. No second chance. Ịma na ihe ji siere ekwensu ike bụ na ekwensu enweghị second chance. That is Chineke conclude ọnọdụ ya final. Onweghị second chance. So he can never even ask God for forgiveness. God can never listen to him because he closed ọnọdụ ya. So ihe ọ na-echere kịta bụ oge ọnọdụ niile mgbe a ga-ewere onye iri ikpeazụ sinye n'ụkwụ Jizọs, then esendị ekwensu n'ebe ọ ga-anọ. Ọ naba n'ebe ọ ga-anọ. Then ọ bụrụ na ekwensu nabazie n'ebe ọ ga-anọ, ndị niile o deceived in this life, ebee ka ha ga-anọ? Where are they? Ebee ka ha ga-anọ? So ka Chineke mere anyị ebe ka anyị gbanarị 120 years ya. Ọ bụrụ na anyị ama nọ ebe a for so long, so don't get too attached here on earth. So because the man nọ ebe a, ọ na-ewute m ndị na-arụ ụlọ ya arụ, mmadụ enwe ihe dịka ebe 50 houses. What nonsense. Kedu ihe ịna n'iyi dịka ụtọ? Ofonye gugodoro anyị Romans 10.
First Peter, Second Peter. Ihe niile dị n'eluigwe ga-agbakwa ọkụ wee laa n'iyi. Ụwa na ọlụ niile a lụrụ n'ime ha ga-erechapụkwa. All these bridges fly over, all of them will melt and destroy. These big edifices of building and the rest of them, all of them will melt and destroy. Christ may appear now, every business stop. Everything I'm putting. Makanandi Ganonowa can never do business because Ochintiri Gabachi all over. Onwe onye ga-afụ ibe ya. Ọchịchịrị ịgbachi n'Egypt for 3 days. Akwụkwọ nsọ si na onwe onye fụrụ ibe ya anya. Mana n'ebe ụmụ Israel bi na Shekem na ihe na-enwuru ha, ha wee na-agbagharị na-eje biznes ya. Ma this time around, na ọ bụrụ na Jesus may appear, every business closed, every government closed, everything on earth closed. Then ụmụ Chineke wee mee gịnị? Eweela gobe n'elu ndụ a ka i wee dụa dịka mee dịka David mere. Bugodu Psalm 30 na 4-6 bụrụ onye na 6 kịta. Jehova mee ka m mara ọgụgụ. Ọtụtụ ụbọchị m niile ihe ọ bụ. Ọtụtụ ụbọchị m niile ihe ọ bụ. Ka m mara ka m si bụrụ ihe na-akwụsị akwụsị. Ka m mara ka m si bụrụ ihe na-akwụsị akwụsị. Imewe ụbọchị m niile dịka otu ugbu a na ị ga-asịkwara na-ekwu oge n'ọkwado uji aka ugbu onwe gị. Na akwụkwọ nsọ sikwa Romans 23 n'osikwa na ụgwọ ọrụ nke mmehie oge gụjekwa ebe a ka ịgbapụta onwe onye ọgọ mmụọ. Nzọpụta gị enwekwala ihe ọzọ maka etiri ya na nta. So ihe na-achọ ịgwa gị na ọ bụrụ na o ji sie ike Chineke merie ama, o si na ịgọ mmụọ pụta azọpụta ya, ihe adịrị ya na mma, ọ malite debe assignment because ọ mgbe ọbụla eji zọpụta ya ibido assignment, mgbe ọbụla azọpụta ya idebe assignment. So ndị na-ekpere arụsị aka bidobe assignment ya because ha amaghị ebe ha ga-ebido, because ha amabeghị onye ha na-edere assignment. No until they nabata Christ na ndụ i wee malite debe assignment. Hallelujah. Amen. Many people in America had in America with green card. So that green card permit them to work in America. So mana ọbụ na ha chọọ isi America web, their home is not America. Their homeland remain their homeland, but they are there at America as a stranger. But here permit her to be like America, but that green card. On your green card, Yahoo, because in America, you know, show me your green card. I'm only with that green card. The patriot again, not about. I took on a bag. So to accord, every Christian get go spiritual green card. Ojinono. I got yes. Your heavenly home remain for you there. Then he has you know there by green card. Because now in Elanya, in Anaba, we are not candidates of nowhere. We are candidates of heaven. We are believers. We are ambassadors on earth. So now they say about Christ is everything now. That is Christianity.
So, Obruna is finish up your time. Too much. One day, why you were a better call and back. Open that better. I need chairman. What we all are, and welcome anything. No, let me get up for the negative to keep up with the kitchen. No, I won't be here. So, open it and answer. So when you are on 1 second, and you can't reject him. When you make a reject you. Macanomo, careful supplanted. Then a question, Eduapa. Manoa, I sign there. Where for nobody. And I go theatre. Nothing happen on earth without permission of God. God permits all that happens on earth. His decision is a final over all situations. So when the better na chubu the better sheri Kenya, oge nyere gaka. Sini beraro sini kwaiko, sini zuori, sino no do niile nke na adighe enye Chineke otuto. Wezugo onwegi. You are beating about you are killing yourself. If me on the neighbor, see me, I'm a better lock inside the house. Ejiri iron, where can go house for my where were a key? Tina Potia key naba, not Kenya Maka. On your gamba road. Key Tina, Magikeloni, and I talk about your. E what you say in there? Chiki naba. Na chonye genye le gata. Gaba road. Obo ne wo take ya gaba road. Obo to aka se knock wo wan. Ni me yiye mudi chiche na sofa. Na sofa na chonya ge bidaka sino nya mera. Biaro nchegare. Onye kala aka site na aka obara gi. Onye geji we bu wa ni ne ibe. Where se kai chegaria o we dere anyi na mma ya mere Chineke ndị niile nụrụ okwu gị okwu ahụ apụgo ọ ga-agba aka nata ọ ga-arụzi ebumnobi ya ọ ga-ata agbụ ọ ga-eyipụ ike ọchịchịrị ọ ga-transform life mee ka amara gị ka ndị na-ekpere arụsị si n'arụsị pụta ndị na-akwa iko si n'ịkwa iko pụta ndị na-agba asị si n'ịkpa asị pụta ndị na-agwọ ntị ndị na-egbu mmadụ n'ọnọdụ ndị a niile ihe a niile agụ ka a si n'ụzọ ahụ ọ gaghị enyere ha aka ụzọ ahụ enweghị ike inyere ha aka n'ụzọ kama ọ ga-egbu ha gbuo ha pee ha naanị iyi forever ya mere nna dị nsọ for the sake of the sake let the journey be too short for us that we can be saved. Let there be salvation. Let there be healing. Let there be deliverance. Tonight, upon these people, in the name of Jesus Christ, thank you for all you have for humanity. Anything that is working contrary to your purpose on us, as individual and as a group, as a church, shall be crushed to pieces and destroyed forever. In the name of Jesus. I can hold it on the man. Christ be a guy on the man. Oh God, did you go? I don't even man. Oh God, did you see them man? Oh God, did you a sin all I don't even man? Oh God, did you hear no now back man? Oh God, did I in a man? And yes, in the shall work together for good. Oh God, did I may be now Jesus Christ. But the wine shall be guided me. I bear it in it. Woya chimebe woya. Ihenye mado mume chimebe wojo bebe woya. Ome woya chimebe woya. Ome woya ihenye mado mume chimebe. Me woya, oh me woya, chi me woya.
Omewoya yenyere mado mechi meme. Onye plantere endowment in our land. Been piloting with faith. Mere gari we na ruye na ruwa. Na badale emeke yenda ni le ngabo ko manani. Mano ga sustain life for the moment. Kai ni meya. Tile kenara kena, onye no na mali do kuku wo pan yo tunje do wa gade. We da akwụkwọ so bunyai. Onye obo na tọrọ efundu na golere akwụkwọ Chineke. He not even the word of God. Word of God is Christ Himself. It's the ultimate of life. Imara also you suffer. You must read it if you must have life. Upon any Chineke kereke vuono, otu obiye yekele. Asikoto ni ihe ni no keleke na ejo kwa na mojo magana ni do tuto ya ni no mewo iruku wenya yendo o mado keleke mado mbo keleke bo onye chira ayi no batuyo we tinye ayi na ejeje abu wetara ayi omu wetara ayi oya wetara ayi ozo yo ni ne di iche nke ụwa ma n'ihi ịhụnanya Chineke o wezi tambara ya were ndụ ahụ weghachi reconcile anyị n'ime Chineke wee mee ka anyị kwusa reconciliation nye mmadụ niile. To him in fullness. Ị ga-afụ ọnọdụ ọma. Every negative and evil dreams will disappear in your dream life. Anything that is not glorifying God and bringing good to you according to God's power and God's will shall die and destroy and disappear from the soil. Magic in control anything about you shall be dissolved and destroyed. They can never function. You are a candidate of heaven, a believer in Christ, an ambassador of a representative of Christ. You don't know him. Ihe ya dị na-ekwe nsukwu imegide na ndị ejenti ya na ndị mmụọ ya ọ gaghị it can never find ya jigide anyị ọsị anya tụmụjọ gburugburu ele n'anya bụ n'ụzọ niile na ya ga-eme ka onye iro ahụ nke na-abara anyị mba ka anyị ghara ịhụ ya ọzọ na ọ ga-anụrụ anyị ọgụ mgbe anyị gbara nkịtị ọ ga-ebu agha megide ihe niile na-ebuso anyị agha n'ime ihe niile Chineke anyị akpọ isi ala nye gị ka ihe niile dị n'isi kwe kpọọ isi ala nye gị ikpere niile ka ihe niile dị n'isi kwe gbuo ikpere n'aha Jizọs ka ọnụ niile ka ihe niile dị n'isi kwe kwupụta na Jizọs Kraịst bụ eze ka e wee too aha ebube gị Chineke gosi ebube gị cheta Chineke na anyị sị gị onye ọbụla na-asụpọ nsọ ihe ọjọọ n'ala obodo a anyị enye angels of the Lord assignment to put them down financially ka ha gaa ka ha mara na Chineke bụ chi na-achị obodo Ichikwa n'aha Jizọs onye nwe ebube n'ike nna dị nsọ naanị gị bụ Chukwu anyị enweghị Chineke ọzọ isi anyị enweghị chi ọzọ tinyere gị. We can never have it. Indeed we trust we can never do without Christ. Take all adoration, take all glory, take all exaltation, take all thanksgiving, take all praise and worship. For being the source of all life, architect of all creation, sovereign Lord Almighty, God of eternity. Thank you for being our Father, our Lord and our Savior, Comforter and our Helper, all in all. May your will be done and your name be forever glorified. Thank you for answering our prayers. This and other grace we pray and believe that you will answer. Thank you for answered prayer. In Jesus' mighty name we have prayed. Shall be God, amen. Amen. It's well with you. God, amen.
n'eluigwe tona nọ mara na mmụọ ka anyị niile yọọ amara nke Onyenwe anyị Jizọs ịhụnanya nke Chineke na mwekọ nke mmụọ nsọ dịrị anyị ugbu a na mgbe niile. Onyenwe anyị nọnyere unu. Praise the Lord. Time of service tomorrow with 10. Okay, back. Chineke anyị onye ezi omume anyị ayọ ka egosi ihe na mmanya na-esi n'ebe anyị n'oge a anyị gere ọkara mmadụ ekwesịrị ya mmadụ gburu mmadụ n'ezi aha Kraịst bụ onye nwe anyị. Kunu mana bayi de nam, amam na ube emis, ube na de nam na bayi. Okay, Nico, I know we live in the front. I go pay once. $100. Taking a picture of us. Thank you very much for coming. And then can I go to The director walks. Is that good look? I see you. Permit me to recognize the presence of Mr. J.C. Onwalaru. Thank you very much for being with your in-laws in this time of sorrow. Permit me also to recognize the presence of Mr. Ezekiel Onwalaru. Thank you very much for coming. Thank you. On the Chineke Josie, everyone the three wise men. Yes. Hello. Yes. Chitoni Honora. Okazo Jiva. Chitoni Honora. Okazo Jiva. Let the level of one man. Okazo Jiva. I also recognize the presence of Honorable EDH Oludo, powered by God. One man. I Commissioner. Commissioner is the commissioner. Publicity secretary. The publicity secretary. You are highly welcome. Yes.
Yes, I know the watching. Yes, then hey, Maso. Oh, don't look at the water. Maso, my way here for programming. So, electrical is so. So, okay, so do you buy an accident now? Thank you very much for coming. Powered by God, I never target police. Permit me also to recognize the presence of Honorable Wano. Honorable Wano, when I want to get where I will, the manager to the mass aluminium. Don't be again one. I get it before me again. Yes. So yeah, look here, and the here I go for so honorable I again no. One, you are welcome. Permit me also to recognize the presence of the Duke of Edinburgh. Hey! Okay, man, you are welcome. Oh, thank you. One man, all along for so the I am on my lap of me. Thank you very much. You are welcome. General Maka Umebani family, it's a large family. I have gone the best UI, the immediate family. I were the family of let Mr. Joseph Umebani. Mina Yaba Keta. Oyeno Yaba Honachi now, Mr. Edwin Umebani, Yanande Ozo. Omoni and the Ozana Kasuno Bio. Mr. Edwin Umebani, I Kasuno Macon one leg walking. I Mr. Ozondo Umebani, Yana Ndibia. I kasi Mr. Thank God Umebani. Now hand the big gave again. On one. Do Carlo. I will come later on why I love you. Thank you very much. I Chaya Balagabia. Then I'm capable. I'm so because I like ever you are highly recognized. You are welcome. Now handy to Umebani, I na say no, na ha Jesus. The kind of Ganibu. I am well the Ganya entertainment. Where's your Kunia? I come with you Queen GD. Where's your Kunia? Oh, could you Kaibia? Manano double I can yet. So we have the Sunrise International Band. Ably led by Ajibon himself. Ajibon, we know you are antecedent. We know what you like. So, you are highly welcome. Again, and deal with you. Gatoni, the other I get out the one for go and make him a ham. Thank you. I wish you should go. Okay, I have only be by what I go on Wagaba, and again now, Tony. Kapuru below going to see why you wouldn't there. Buruki, Burugu, watch your own well. I'll the jink that of the Dodger room, what I will. Nobody jam after you go down by that I do my. All you got sauce for DJ keep their speaker there by what I go. So, Marina, I have no occasion, Caracas. I am going to weapon. And as time goes on, I cannot perform one after the other. They will make you orderliness. When we can, they will be in a go for man. And they can't demand an avatar. I ain't gonna make you now, man. They happen. Yes, Macano can all line. So I never know Bana. Oh, Bango, bottle, we will la because why you can't mayo. So that God are to make a cheap expenses dish. Thank you very much. Otutu akaga hamalo kamwede. Makaria and no and thereby. So we have to take it up from
the Sunrise International Band now, ably led by Ajabonwa himself. So, go and wake it up. And I again, no. Oh, yes. Oh, my colleague called Uyotago, Ichokuya and Ukuku, honor dear. My kind of Kumakia, Honorable Esquire. Esquire representing East Award. Yotago in the Ujiri Valley Legislative Assembly. Young guys, oh, my, before I allow a cancer. The man, what in the hand of God. What are you used now by him? So I know when you to go now by him, then they make it different. Now, both of them, we get another of man. So that's why no handshake is it. Yes. You're welcome. You're welcome. Yes. You know, I want a man on a table. You're talking on the So you're welcome. All right, Sunrise, take it from me now. MC the call. Here live to honor our great daddy, the late Mr. Cyprain Lebeke Umebani. So I welcome all of you and say thank you very much for coming. Thank you. Sunrise, take it from me now. Jesus winter and balada. Oh, say I'm over. I do be where you talk Nara, where's the child? To pass it over Jesus. Support for the guitar. Jesus, support and for the guitar.
na dị mma. Welcome, sir. Chọọ agaghị enwe ike ọzọ, ọ bụ eze na ọ ga-ama gị. N'ihi na Kraịst site n'ọnwụ ya wee mere ike niile nke njọ, were ya onye chọkwere lara ozi ọgwụ ahụ tụkwasị obi na Jizọs zọpụta ka ọ na-enye gị taa. Ọzọ cheburu Jizọs taa, ọ ga-azọpụta onye bịara, ọ dịghị onye ọ ga-atụfu, were ezi ọgwụ ahụ tụkwasị obi gị na Jizọs zọpụta ka ọ na-enye gị ike. Ino n'etiti n'iro
Yes, he wanted on it, oh, Yanima, Anima, Amen. Hey! That's why I believe when I will be when if can I never see more welcome on your time Frank no however God if he hates me I deliver it's ever never saw you Okazo Ikalige Tachi Futo Donora when you will the Gaba said I didn't give much for Muchi non so. What do they deliver? Oh, you look of anymore. Look at the day. I'm a good winner like him. Okay, I know I am a silly. Oh, you know they are new. Oh,
sonye mai. I never is a jazz. I never is a jazz. So me wa mama. Tell you so by the Lord. What can I do? That's your man. What can I do? Toyota motor. I want you so sorry. Listen this dance. I want you so sorry. Honda 175. I want you so sorry. Another motor. I want you so sorry. I shall win the baba. I want you so sorry. Hi Chief Sonny Madonna Roka Super All the Madam People Banagano Tina Gono Tani for my Deno How about God The woman you my song Listen to second. Oh, there's a people. Tell you so by the you just have to be getting so you might. I never is a jazz. I never is a jazz. That's mama. Tell you so by the Lord. What about you? What are so sorry? What are you doing? What are so sorry? I don't want the mama. What are so sorry? But I don't want to know. What are so sorry? They want the mama. What are so sorry? Yoma. Publicity secretary. Now, there's a big belief. What can I think of this animal? Thank you. Sunrise International Panel. Oh my God. I can again and there we go. I can never believe Okazu Ojiriba, the good madam, Chief Tony Amora. One problem Tony Mass Aluminium is the good madam I can against. Powered by God. Hey. The kingdom one day China can do. Powered. I can't believe it. Thank you very much. Permit me to inform you that I cannot is you know now let Mr. Cyprain Lebeke Umebani.
Apple Councilor. You know, I have a councilor in the Kumakiabu, came out with the governor of Ishukwe. So, kind of where you Guru Rubiao, the governor of Ishukwe, Melevi Down, the honorable councilor representing Ishukwe ward in Ujiri Legislative Assembly. I can live Kumakia, Omalichamoke, Okolo Kanesia. You don't go there from head to toe. You don't go to home or what would you do? I can live Kumakia. Honorable Ifeanyi Obiako, I know can get about police check for finding time to be here in double capacity. Actually, is here as Honorable Councilor of Isukwe. Is also here to do his professional job. You want to go? Makano look good, and the only on other about Honorable Ifeanyi Obiako, I know can get about police check. FC Esquire. I celebrated the life and times of our late Papa Cyprain Lebeke. So, everybody I get 18 my brother, this is not time for savings accounts. All right. Hello, if you don't say you're not using current account, please go home. Honorable, where you there? So, permit me to call to the stage MC Esquire. In this occasion tonight. My honorable councillor. You don't say as I come upon me. Not be smart anytime you say Esquire call me for phone. I say I'm you're welcome, honorable. Yes, when you were here, we are in our room before. I don't know, look. Because honorable Nonayad. Oh, yeah, let back it now, MC Esquire. Can't confuse the people now. Then, oh, yeah, MC Exotic. So I will try to crack one or two jokes. Exotic and I crack. You have to quite exotic for the family in the corner exotic call in the corner of their room. When we are found the BC, I was happy. Yes. Oh, and then mommy and so about me and Kowalo Dolaya or Makatumuru, Maka balance. So only Punabo exotic. So I will talk like MC Exotic. I will try to crack one or two of his jokes. So come with Tolu Agogo. Obia the Oro. EPHU powered by God. Duke of Edinburgh. Duke Dalo. Kankene Miriam Wiro. Prince Tony Onwara. The traditional Prime Minister Oji Oban. A businessman before any HG. On our logistics, on our global, on our properties, on our consults. Prince Tony, it's a pleasure. Thank you so much. God bless you. Okazu of Oji Oban, I can live. Oyana Muhammad Nabi Onya. Because it don't say so. It don't say about film mother. How are you, my friend? Everybody back. Me, my friend. Me, my friend. Wall. I mean, the master. Deputy mayor of. Me, my now. Remember, I our man are banning. We reduce transport. I in here no tutu. Look. Hello. Can't think I want to club. On our book, we have 2:30 to 3 a.m. hour. When somebody is so now, if you want to know what is used, man, but if you use your money, ship and you get it to you,
What are you trying to do? You want to tell me that you're just after my body? I'm not after your body, I'm after your soul. Which is soul? Excuse me, don't be talking, just listen. You are free to listen. Again, I thought about John said, do you really love me? Can you question now for answer now? For answer. I love you. Then I can just after all the question I asked, how much I say, I'm hoping with the way I hear you go to the woman. Well, anyway, I think that side of it. Not here. Just one or two. Then these are kind of. Become why I never kind of village. Only book one the band, I have book one. Now, you cancel out of you. I don't go no 3 weeks. I notice no more can in I am where I'm Yoha. Again, when Chayoha go here, you want Chinchalla, but you look. Didn't cost there. Oh, I 15 naira, you don't kill. You have a short of 30. Then shake out 20. Okurolo, Ichire Furu Plata. I don't want to have my brother. Lord, slangs Hanjere de Kai Kai. Yeah, I haven't made a Kai Kai of Gobios shop in Zakakia. Oh, I like customers. So I'm a customer who are your boss away. I can look up and look for even with the Gota. I will say, I want to wine with a question. Upon I will say, you get him when I see a young with white rice and wear jollof. White rice or Kai Kai into white. Jollof won't red. You get my as I thought was saying what you white rice like jollof. I bring yank white one, I bring yank red. Opinion, all I know you on Giallo where I said I am Uru and one Aquaralo. Urualo Benson, Aquaralo Donchester. 50 naira, I call him walk and laugh for the day. Hello? I don't know every Monday we sit at home. Only video Tuesday to Friday. More Paraboshe, Kala Hadaba. Makabosha like them that and the Baya Romo. A point of medicine or Rosho Latabeke. Chileka Koja walk Thursday and Friday, may see our own lap. We will end by Marujo in a week or 1 day. And that is just that Tuesday. Then you tell me the poverty and the poverty and have one like that. Everyone in Nigeria can in law now, only in this in Nigeria. Ajibo, we are confirmed. And when has anything easy in Nigeria now? Even read the location now, before you hear your location, I am in Nigeria, I am. Read that when in all Muhammad here, you are so. Hello? I know Nigeria, even come our EHE, your Bianca, and when you're Obiano. You are not Chili, your Bianca Chili, a cousin. Anyway, I had a book and open up and entered of good Nabaniabu air. Therefore, life fire for or turn by turn. It's from now. I'm not paying wine. Oh, yeah, but I got the tag for money. She shall only hit perfume man. Let 9 months from today. Then the lago or much is perfume. You got the little police she can get a page man. Ọgwụ ụmụazị nri nwa maka dịka kọmarụwa aka. Hello? Nye 50 years from today wee echibeghezi ọgwụ ụmụazị wee echibeghezi befi ọ ga na-echizi bam na-echizi ascension bam amoniki bam arthritis ọgwụ ụmụagụ bam ụmụagụ ọgwụ arthritis nke a abịado ọkazụ I'm passing the land before I approach. Okay, man, even on a school for microbiology. Today, I am handling microphone. Is God not wonderful? And then when I graduated in the amazing masters at university, today I am doing master of ceremony. Is God not wonderful? Master is master anywhere you find yourself. Biko, and the Goliath, I can alone. The Negahiate, I can alone.
ndị tiri egwu anyị kenere unu ndị nụtara egwu anyị kenere unu mana o nwere ofu ihe ahụ mee kịta ama m ihe a na-eme nwere isi Tony before m bụrụ MC before m rụwa MC before m bụrụ ọnọdụ o nwere ihe m na-arụbu before ime ya ahụ ịghachi ime ya n'abalị a ihe m na-arụbu before rụwa MC na nna m aka akpa so ọ na-echọ ka nna chi back to ya na-arụ bịakwa bụ ụmụ ịga ebe a na if not before if na m eru obodo taya ụlọ ala ọdara ada anyị enweghị ike rụọ ọbụ ụwa ọfụma n'abalị a we no dey hide brother any which way na way hello Chima Grace ihe a kwuru na-abụ ihe anyị na-arụ bifo anyị mee na ya echegharị ọbụkwa na anyị chegharịchara nke ezigbo bikos anyị were ndụ anyị nye Chineke ụbọchị Sọnde ruo Mọnde na-ahụta ahụ ya dịdogo nke ezi ọdụ ka o chiri anyị echeji ahụ ndị nna gwa maara onwe ha EPH brother see let me tell you something ị kwesịrị ịghọta n'ụtụtụ anyị ịfụrụ n'abalị anyị ofu ihe ị ga-ejide aka wee na n'abalị a bụ that God can do all things Chineke ga-emenwe everything mana o nwere nke ị ga-eme n'aka gị abụghị m ụmụ nwaanyị nọ n'ụwa don't depend on any man o if your man must be the breadwinner go nwa ụmụ nwaanyị godoro garị win elu garị if you must be the breadwinner win elu tea you must win something local gọọmenti m na-arụ ọrụ maka nwoke ọbụla nwere brenu na-abụ enwe nke dị ebe a nwee nke dị n'etiti ebe a nke a nọrọ ọrụ nke a fụọ n'ọrụ nke a bata ọrụ nke a ma nọzi ọrụ so mgbe dịzi ya kwụ ebe a nke a fụrụ nke bilite m jiri nwayọọ chinye ofu akụkụ ọdụ ka m jiri fon n'aka nne don't try that next time for your health we don't just do things because we want to do things we do things because it's necessary hello you don't we go I was honorable, we don't talk much. We talk the little we can. Okay, Tony Mas. I know Narona Banonia, where for me. Where for me, Narona Banonia, in our chin and ego. Can only go now. Intended. Man, we can get down for the young can help and roll. Really got our care, money to sell over the chairman and chairman. National Prime Minister. Okay, Joku, okay, Joku, Oshie Jahu, Zaman and Bong Kingdom. Okay, I can make go, no, we can go with our own water and go. No, man, you have to have. And the Kuala Lakama had a little, you are very long matter. You are one your dog, one your dog, here, who matter. Matter, who might be, Madi Shika, never matter car. Brother, for sure, you did the mean general Jack. Oh, one can. Yeah, my friend, excuse me, away in my home. We brother, I know, don't worry. Anyway, Isaac, I can go back, I do tell. EPH powered by God. Thank you very much. I can enter on the custodians and powers that be in the PDP. EPH, your household, they will love you, will love what you do. The only problem will the advice in here will 2019 movie. Look, your EPH have any advice and by the president in 2019, Mushi EPH. Like EPH it was slogan I like it, I want good village. I think the promotion of slogan PDP power to the people. Man, how change it change the change. Because land APC like 2015 used to change when we in the election. So PDP things are not changing the way. We actually change the lab. Change the change. I get the woman to who can young man the woman shower or just cannot this man the chairman down. You are the way. The gentleman with gentleman. Powered by Jehovah. EPH is coming. I single platform. You may we now platform. EPH, you're coming. I'm coming. You're coming. When I look at you, I remember the old good days. The days of Methuselah, the days of Ono of blessed memory. Better Lonyengiri. Think about your okay, chai. Oga, I don't know only guy in a bomb now. I sing it. I don't know about the cry. I do know God of the blessed memory. Think about your salute you. Now, you go sleep. Don't make your phone in your
For the people that use it, you can use it like at the 310. You are not ashamed of your generation. I have a dear Paramadu. What have watched it, young wife, Haga husband. Their last born, did you buy a lad, that mother from where the will? Now, no mother of the will, it is a guy who did. Did he a children a will for? Probably enough rice for 4 plates to buy her. But go with you, I need number as a fine and let go so. For the name they tour. For that name they tour. They will balance here. I call the international and let go so you can go keep the azul. I chop a can't one room why a papa. When you got a baby. So, how do I my man? I can work. Child, my man. Now, you can't go for my man. I can't walk up. People I tried to the software. Here's Lahan. Imutanwa, go as you are. Now, sir, land the Yoruba, land the Calabar Maria. I don't change my name to God. I no more I don't buy moto God. I say my market no go sell God. And then me say I no go blow God. Yeah, what I say, let them try to love my God. With the most incredible DJ I could. DJ sound it for me tonight. Sound it. You want to bamba? You want to deal with the big boys?
Thank you.